asị m na gọvanọ Charles Chukwuma Soludo na ndị omeiwu nke obodo Anambra mere iwu wee megide ọdịnala obodo n'eziokwu na ya ka ha nọ na-akọrọ m akụkọ asị m na nnenu ka gọvanọ Chukwuma Charles Soludo si wee mee iwu n'obodo Anambra na-ekwu n'eziokwu na onye dibịa ọwụna ma ọ bụ eze nwaanyị ọwụna ahụrụ oke ite n'aka oke ibubo ya na oke ọgwụ a na-akpọ udu akọ mmiri na eziokwu na ya dibịa ya eje nga ma ọ wọkwuo ndị Anambra iwu ego 20 million naira. ndị be anyị aka nọ na-agwa m okwu si m na iwu akwụsịghị ebe ahụ na gọvanọ Chukwuma Charles Soludo na ndị omeiwu nke obodo Anambra tiri iwu wee na-aga n'ihu na-ekwu n'eziokwu na onye dibịa ọwụna ma ọ bụ onye omenala ọwụna ahụrụ ka ọ na-achụ àjà na mmiri ọwụna dị n'obodo Anambra makwara ebe ọ na-ebuso àjà n'okporo ụzọ nke obodo Anambra niile na onye ahụ ga-akwụ iwu ego nke 20 million naira ma ọ bụ ọkpụwa isi o ji eje nga. arọ n'eziokwu ndị be anyị bụcha nnu ntị unu nna m gwara m na eze ebi n'ikpere otu onu na ịnụ n'otu ọnụ ịgba n'otu aka ịnụ n'onu na-abụ ịgba n'aka na-abụ wee mara ihe ihe ekwu na nna Igbo ndị be anyị kwa agwa otu onye hụrụ na agha eke na ya ka nna wee riwe ọrịrị maka na ama m na ihe anaghị eme na nkịtị na enwere ihe mere ebe ji bee nwee wee jụọ ajụ na gọọmenti haus nke obodo Anambra na ya ka nnụnụ mgba amara nna ya nwoke obi na wee kọwara m akụkọ ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ mgbe o ji kọchara m mgba n'aka na-abụkwe n'isi. Igbo ndị be anyị aka nna na ụlọ wee bụrụ oke ekwe mpụta nsị ka m bịakwa ndị dibịa niile nọ n'obodo Anambra ha na ndị eze nwaanyị na eziokwu na ọkwa na kpara nkụ ahụ si ngwere ya bịara ya ọrụ. Igbo ndị be anyị ghọchanụ ntị unu ka m gwa unu okwu nna m gwara m n'eziokwu na ọ na-eme ọrụ dibịa kwụtawa ụgwọ n'obodo ofe ka akpa nzu n'anya si na ya na-eme dibịa mana ndị mbụ na ndị egede si n'eziokwu na ihe o ji adị mma izo na hụrụ ofeke ọgwụ ụnụ ọ na-eme ofeke mara ọgwụ mmadụ agwụ n'obodo n'otu aka ahụ na ọ na-eme ofeke mụta ịta atụ osi agwụ n'ọhịa. na ndị Igbo ndị be anyị ọkụ ya ka ọrụ dibịa bidoro kwụtawa ụgwọ na ana Igbo be anyị na eziokwu ụmụ ofeke kpaa nzu n'anya nyara akpa dibịa sisi kpọwa ha ọbara tụle osi ọnụ ha hụrụ n'obodo ha amụghị ya akwa si n'ọwa arụsị na ndị Igbo mụrụ nze mụọ na ya ka ha wụ ndị ofeke dibịa na wee hapụzi omenala wee mewe omenelu n'obodo na-agwa ụmụazị na ha bịa bụrụ oke ite bụrụ oke ibubo bụrụ udu akọ mmiri na ọya bụ oke ọgwụ ego na-emenwe ogbenye ọwụrụ ọgaranya n'obodo na ụzi ha aka aja aja na-ebute ọnụ mmanụ n'obodo na ya ka ụmụ okorobịa obodo anyị nọ wee chere aka na-abụ na ụkwụ na-abụ wee n'ọgwụ chehụzie na ọkụkọ agwọtara n'ọgwụ na-eso ọgwụ ana. eziokwu ndebe anyị na ya ka ha bụ ndị ajọ dibịa na wee tinye ụmụ okorobịa obodo anyị aja ije n'ụkwụ onwezi ihe chọrọ ịgba bọị n'obodo enweghị nwata chọrọ ịmụ ọrụ enwekwaghị nwata chọziri ịmụ ka esi azụ ahịa onye ọbụla na-achọzi ego mbute ezibe dibịa ukwu efe nna be dibịa nta n'otu aka ahụ ka ntọrọ mmadụ si wee bido n'obodo a na-atọrọ ụmụ mmadụ a na-egbu n'ike ndị ebeji isi ha ndị ebeji ara ha ndị ebeji akpa amụ ha wee wụrụcha ihe ọgwụ na-eri ụmụazị ji achọ ibute ike na ndị Igbo mụrụ nze m ọzọ kwana ihe a ka gọọmenti Anambra hụrụ wee gbaa n'aka na-abụ na ya ka ha nọ wee si n'eziokwu na-agbaghị ụzọ owere mgba na ọ naghị echi na ọ na-emekwa ihe ọjọọ gba ahụ ọ wụrụ omenala wee kwadobe ime iwu. Igbo mụrụ nze m ọzọ na nna anya nna m gwara m n'eziokwu na agbara fere oke ọ wụrụ ara ọkwa ya ka nji na-agwa ndị dibịa na ndị eze nwaanyị nọ n'obodo Anambra na eziokwu na ọkwa na onye kpara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ nọọ mgbe ọtụtụ n'ime ha pụtara n'ihu efere mba ụwa na-agwa ụmụazị ya ha na-agwọrọ ọgwụ na mgbarakwụ ụgwọ na ha wetara ha 10% ka gọọmenti maara n'eziokwu na ihe ha jizi ike dị n'ọdịnala were eme wụfụ 19 na oyibo kpọrọ frọdụ ma ha makwa ama na ya bụ ihe megidere iwu obodo n'ezie. ndebe anya ma agụkwa na onye ghara one ọkwa n'obodo Anambra ka otu dibịa gburu akpakara kee ya akwa red bi ụmụ mmadụ sị ha na ịchaka mmụọ na mmadụ na eburu ya naruo obie na ọ ya enwe ego ụmụazị wee buru naruo obe ha ego ha ahụhụ o wee wuru ka esi gwuo ha wayo azụ okwe eri okwe. Igbo mụrụ nze m ọzọ n'otu Anambra ahụ ka okorobịa dibịa pụtakwa n'ihu akwụkwọ na-agwa ụmụ agbọghọ ndị be anyị na-agba asawo na eziokwu na onye ọ na-anaghị enweta kọstọma na ha bịa na ya agwọrọ ha ọgwụ ka ike kporo ha ọkụ o wee wụrụ ka ha bụ ndị ọdịnala si akwado ajọ ndụ n'obodo o wee wụrụ ka ana si wee rụọ. n'eziokwu ndị be anyị ghochanụ ntị unu nna m gwara m na okenye ọbụla so na ọma ihe bụ eziokwu n'obodo ịma na o so na ana adịghị mma wee na-agwa unu ndị dibịa Anambra ndị ọdịnala nọ n'obodo Anambra na eziokwu na unu ghochanụ ntị unu ka m gwa unu eziokwu o doro unu anya na ọtụtụ n'ime unu na-agwọrọ ndị omekome ọgwụ n'obodo na-enye ndị a na-adịghị mma nkwado na ya ka ọtụtụ n'ime unu nọ na-agwọrọ ndị ohi ọgwụ egbe n'ezie ha ji eje wee nna na-agwọrọ agahụ ọnụ ọna nke wụ na onye omekome ọnwụ na-ejideziri n'obodo ya kpọrịrị otu aha dibịa ma ọ bụ abụọ na-enye ya ọgwụ o ji eje were ana ọkwa nke ka gọọmenti hụrụ n'anya wee kwere n'eziokwu na ana adịghị mma n'ọkwa n'uru unu n'obodo na-agba aghara na aka unu ndị ajọ dibịa dị ya. Ochanụ ntụ unu Igbo mụrụ nze m ọzọ
na nna anya ndị be anyị ọkwanụ mmadụ nwa ogodo ewu na-ata n'obodo ọkwa na-arụ ndị a na-eme n'okpuru ọdịnala n'obodo Anambra ka executive governor of Anambra steeti gọvanọ Charles Chukwuma Soludo na wee tinye iwu gbanyere ọdịnala ka a mara ma ihe ọjọọ ya ebenata n'obodo n'eziokwu eziokwu ka ewepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ n'eziokwu eziokwu ndị be anyị esokwenụ m na ndị kwenye na omenala ya ha ana n'obodo mana asị m n'ezie na ajọ omenala ya anakwanụ maka na ya ha nọ na mmehie ka amara wee baara anyị ụba ọkwa n'ihe ka nji na-agwa gọvanọ Charles Soludo n'eziokwu eziokwu na onye dibịa ọbụla ma ọ bụ onye amaala ọbụla ọ hụrụ ka o bu oke ite buru ibubo buru udu akọ mmiri ejiri mmadụ wee gwọ na ya tụọ ya nga n'eziokwu eziokwu na ihe dị njọ dị njọ n'otu aka ka nji na-agwa ya wee executive governor of Anambra steeti n'ezie onye ọbụla ọhụrụ ka ọ bụ isi mmadụ na-akpa ma ọkwanụ ka o ji ihe ọnwụ oyibo kpọrọ pasị mmadụ n'aka ya na-abụ n'obodo Anambra n'ezie sigbuo ya egbuo maka na ọ bụ isi achọ isi ajọ ihe nna m gwara m n'ezie na onye isi na-awa aja ya ji ewere nke ya chụọ na ihe o bu n'elu ubu aka ya ahụhụ okpokoro chaa Igbo ndị be anyị nna anya nna m gwara m n'eziokwu eziokwu na ọ na-eme ofu mkpụrụ aka rụta mmanụ ozu ọha niile ọkwa n'ihe ka m ji na-ekwu n'eziokwu eziokwu na o dokwenụ m anya na e nwere ndị ochie dibịa ji eziokwu were eme ọdịnala were aka nkwụmọtọ na ikpe nkwụmọtọ wee buru ọhụọ n'eziokwu eziokwu ndị be anyị agbagwo mbọ ọtụtụ n'ezie ma hụ n'anya na ihe ha na-eme mara ha ama na anatarachi awụghị ọgwụ na ha kwụkwara aka ha ọtọ were eme ọdịnala ma ajụ nna ajụzi n'ezie ewo kamgbe arụ niile a na-eme n'obodo Anambra gịnị ka ha mere gịnị ka ha kwuru maka na ahụ ekwughị ọya na-egbu okenye n'obodo ekwuzie anụhụ egbuo nwata ajọ ngana n'ezie eziokwu Igbo ndị be anyị hụcha anụ ntị unu Soludo nwa Mgbaghọ biko gedo m ntị n'onu nna m sị m n'ebe a na-agwọ nsị odo anya na anaghị eti ya ose ọkwa n'ihe ka m ji na-agwa gị na iwu nke abụọ ahụ gị na ndị omeiwu nke obodo Anambra mere n'obodo gbasara ịchụ àjà n'eziokwu eziokwu na anyị emerukwana ya anya ma kpata ya aka oyibo kpara amendment maka na àjà ahụ ha ajọ ihe n'eziokwu eziokwu gọvanọ Soludo àjà dịwakwanụ mgbe gboo ochie dibịa ọbụla bi n'obodo kwụwara aka ọtọwa àjà ka o ji biri maka na ọ na-eme a na-achụ àjà ikpe a na-ama ndị mmụọ ọkwa n'ihe ka m ji na-agwago gọvanọ Charles Soludo n'eziokwu eziokwu ka edeba ya iwu nke abụọ anya na o megidere ọdịnala n'eziokwu eziokwu na ya ka nọ na-ekwu n'ezie na ọ ya aka mma isi dibịa na-eje na mmiri achụ àjà na ọchụcha àjà ka o dozie ihu mmiri ọ chụrụ àjà ọfụma n'eziokwu eziokwu na ọhụ ofu onye na-echu mmiri karịa isisi achụ àjà na mmiri chachacha na ya ihe dịkwara ka isi ụkọchukwu ya edone masị n'ime ụlọ ụka n'otu aka ka m ji na-agwa gọvanọ Charles Soludo n'eziokwu eziokwu na ọ ga-aka mma ịkpara ha ndị dibịa na ndị eze nwaanyị oke ana ebe a ga-achụdebe àjà maka na ọ dịghị mma ebe ọbụ na dibịa hụrụ odobe àjà n'obodo gbana fere oke ọ wụrụ ara ma Igbo mụrụ nze m ọzọ ụcha anụ ntị unu eziokwu na-akwụ ọtọ nji agwa gọvanọ Charles Soludo na anụkwanụ m ebe ọ nọ na-ekwu na Anambra steeti wee Kristian steeti wee nekọta ya wee okwu nsị na ọ dara ada okwu na ya pụnatawa n'eziokwu eziokwu na omenala adịgwo gboo tupu oyibo wee weta ụka n'ala Igbo be anyị n'eziokwu eziokwu Soludo nwa Mgbaghọ omenala tọrọ nna m rụgụ ma ya hụzie gị nwa nyaahụ ma ga arakọ na ekwensu na Chineke na-enweghị ihe na-esere ha chaa n'eziokwu eziokwu Igbo mụrụ nze m ọzọ rụcha anụ ntị unu Soludo nwa Mgbaghọ ejikwana n'iwe dodo akpụ yọghọyọ ọkụ n'eziokwu eziokwu ma gụ mara amara na ihe dị bodo na ọdụkwanụ bọọ gịnị iwu ndị anyị na-emere ndị ọdịnala nọ n'obodo Anambra ọ ya dịkwanụ maka imekwere ndị ụka nọ n'obodo Anambra maka na omekome ha dị n'ọdịnala dịkwa n'ụka ihe ọbụla nwere orijinal nwere adịgboroja dị n'ime ya n'eziokwu eziokwu Soludo nwa Mgbaghọ esi na ndị dibịa nọ n'obodo Anambra ya eje gbara fọọmụ rejista n'otu aka ahụ ọ ya dịkwanụ mma ka ndị ụka nọ n'obodo Anambra gbarakwa fọọmụ rejista n'eziokwu eziokwu ka ihe onye na-emedo anya n'obodo ka a mara nke onye na-arụ na-agwago Soludo nwa Mgbaghọ na imere ndị ọdịnala n'iwu ma ọ bụ na imeghe ndị ụka iwu n'eziokwu eziokwu na ọ dị ka ebe di nwa unu pụtara họrọ ụmụ gboo ichi họrọ ụmụ chi ọzọ na-ekwuzi nekwe ụmụ ya ndị a hụrụ n'anya na-ekwu nekwe ndị a kpọrọ asị onye makwana isi ya echi eze echi na ya ka m ji na-agwa gị ka ị na-eruo ya wa iwu anya imere n'eziokwu eziokwu metụ ya aka dịka oyibo si wee kpọọ ya amendment na-agwa unu ndị omenala dị n'obodo Anambra ya na ndị ụka na ọma akwasa ahụ n'obodo ya mara onwe ya omemma na-emere onwe ya omenjọ na-eje emere onwe ya ignorant of the law dịka oyibo si wee kwuo is never an excuse onye jebe nga ọ na-eje n'isi onwe ya ọkwa ọja duru m jebe Thank you guys for watching this video. Please subscribe on this channel, share this video, like and comment, drop your thoughts in the comment section. Subscribe on this new channel, stay connected, subscribe. Thank you, God bless you.